subscribe to this channel. Please subscribe. Please. Mana eziokwu asị na nke ya na-egbugbu mmadụ mere onwe ya ka njọ nke onye ntaji anya nke onye anya ụgwụ nke onye na-ata amosu obi mere onwe ya ka ije ayo ije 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 egwe nwanyị onye amosu nke imere onwe ka obi imere onwe ka nwanyị onye amosu obi imere onwe ka omegbu mbe n'ụwa obi imere onwe ka omegbu mmadụ obi imere onwe ka nke onye asịrị obi imere onwe ka onye esemokwu obi imere onwe ka n'ụwa bụ nkili ka imere onwe ka ụwa bụ nkili ka imere onwe ka njọ ka imere onwe ka onye ntaji anya n'ụwa nke imere onwe ka omegbu mmadụ nke imere onwe ka ọgụ ọgwụ egbu mmadụ na nke imere onwe ka obi imere onwe ka njọ onye asịrị gbakute nke onye gị ejelarụ ndị onye asịrị obi imere onwe ka ndị mara n'iru nke imere onwe ka ndị onye kwambete n'azụ nke imere onwe ka onye wike dị n'esi nke imere onwe ka njọ obi imere onwe ka nke imere onwe ka omegbu mmadụ n'ụwa nke imere onwe ka mmadụ ego onye asịrị gbakute nke imere onwe ka onye wike dị na-asị nke imere onwe ka omegbu mbe nke imere onwe ka njọ obi imere onwe ka onye ntaji anya n'ụwa obi imere onwe ka nke imere onwe ka nke imere onwe ka njọ nwanyị onye amosu obi imere onwe ka nwanyị onye amosu nke imere onwe ka njọ n'elu ebe anọ nke imere onwe ka maka elu ụwa bụ nkili nke imere onwe ka ụwa bụ nkili nke imere onwe ka njọ elu ụwa bụ nkili nke imere onwe ka
ịlụtalụ n'elu nwanne gị analụ gị abana obi mere onwe n'ụwa ka njọ gị mere onwe ka njọ omegbu mbe gị mere onwe ka ị na-agụ ọgwụ egbu mmadụ na gị mere onwe ka ị na-agụ ọgwụ egbu mmadụ gị mere onwe ka onye esemokwu gị mere onwe ka gị mere onwe ka nwanyị onye amosu gị mere onwe ka njọ onye wickedness gị mere onwe ka onye asịrị gbakute gị mere onwe ka njọ malamala n'iru gị mere onwe ka onye kwambete n'azụ gị mere onwe ka omegbu mmadụ gị mere onwe ka njọ omegbu mmadụ gị mere onwe ka ọkọ dị nwanne m anyị sị na nke omegbu mmadụ mere onwe ya ka njọ ị na-ebi ndụ gị na-elote echi maka echi buru ibu o nwere ya maliwa ya ahụ nọọsụ achụgwu bi n'eluigwe ije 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 sawa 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 ma na-ezi ohu obi imelu onwe ka njọ mmụ gwụrụ ya n'ịgba gị imelu onwe ka gị imelu onwe ka njọ egwu ekene ego gị imelu onwe ka gị imelu onwe ka njọ obi imelu onwe ka ị na-ebi ndụ gị gbado anya obi imelu onwe ya ka njọ obi imelu onwe ọ bụ na akazi njọ n'elu ụwa gị imelu onwe ka tukwu onye kpara ọnya gị imelu onwe ka iwe metela obu n'obi imelu onwe ka njọ nwanyị onye amosu obi imelu onwe ka omegbu mmadụ na ụwa gị imelu onwe ka njọ gị imelu onwe ka ọkọdụ akelegoro m na Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.